ndị nne na nna, ọ bụghị iwu bụ na ụmụ unu ga-azarịrị aha bekee. Ọ bụghị iwu. Amaghị m onye na-akụziri anyị ihe dị otu a. Onye nụkwala nwaanyị anụọ di mụta nwa nke mbụ ebu ụzọ bagodi ya junior, achọba Collins a ga-abịa, achọba Nelson. Abịa n'ala Igbo anyị nwere ọtụtụ ọmalịcha aha ị ga-enye nwa gị nwoke maọkwa na nwa gị nwaanyị. Ha bụcha anụrụ ụmụ ihe Linda anụnwa, Sandra na ndị otu ya. Nke ọzọ asị gị Clinton. Ọ bụghị iwu. Ụfọdụ ga-asị na a ga-enye nwa ha aha bekee nyekwa aha Igbo, na ọ kwesịrị inwe aha mbụ, aha etiti na aha nna. Ọ sọrọ gị nsọ iji aha Igbo mee aha mbụ were aha Igbo mee aha etiti, aha nna ya bụkwa na aha Igbo? Ọ bụghị iwu. Ihe ọtụtụ n'ime unu na-eme bụ unu nyechazie aha Igbo nwa nyekwa nke bekee, unu ewere aha nke bekee azụbịa. Nke Igbo ya, aha Igbo ya bụ sọnsọ na ezinụlọ unu ka ama na onye a na-azakwa aha dị otu a. Ma apụọ n'ezi, apụọ n'iro, onwere onye ji aha Igbo ya mara ya. Ihe ga na-anụ bụ Nelson n'ezi. Abatakwuo n'ime ụlọ, Nelson a na-afịọ. Ọ dịkata tupu akpọkee ya aha Igbo. Ọ dịkwanụ mma. Ụmụnne m, anyị nwere ọmarịcha aha n'ala Igbo be anyị. Anyị nwere ọtụtụ ọmarịcha aha. Kama ị ga-akpọ ya Nelson, nwanne m, kpọọ ya Ikemefuna. Kama ị ga-akpọ Clinton, chọba ọmarịcha aha dịka Obiechuna, Ahamefuna, Obiora, Chidimma, Ihe adịgo. A na-azị ya na afọ Igbo ka ọ bụ ezigbo afọ machara mma. Chi ka anyị ma, ọ dị n'aka Chi. Ọmarịcha aha dịcha n'ala Igbo. Ọ dị ekwe unu na Ekwutọs kwụsịkwa na ihe a. Amaghị mgbe anyị ga-etigide mkpu a ruo o wee baba anyị n'isi. Nke na-akacha afụ m ụfụ na arụ bụ amụla ọbụrụ nwoke ọ junior, nwere ihe kwutere ya. Kụziere junior Igbo ejo. Ngwa kụzikwaziere junior bekee nwa ya, ọma nkwekwu gị nkụzi. Ihe na-akụziri junior bụ go and wee, go and pp. Wee na pp ọ bekee ka ọ bụ. Junior ya eto, bekee ama nkwe asụ, Igbo ama nkwe asụ. A ga-anọ n'ala Igbo mụọ junior n'ala Igbo. Junior nọ n'ala Igbo too, junior amaghị asụ Igbo. Ime na ihere kwesị na-eme gị. Nwa nọ n'ala Igbo tụọ ime, nọ n'ala Igbo mụọ ya, okinite tonite, ịsụrụ Igbo na-ene gị mụọ uche gị wee bụrụ na ịzụka. Junior kedu onene gị mụọ? Junior, how are you? Saying fine. Uche gị anaghị agwa gị na ịzụka nwa gị na-asụ bekee. Akpọpụta ndị nwe bekee, kịrịkịrị ụmụaka amụrụ ọhụrụ bụ ndị bekee. Akpọpụta ha kpọsa nwa gị ka ha sụba bekee, nwa gị ga-asụta ọnụ ya. Mana onye bekee asụtabago ọnụ ya maka na asụsụ nna ya ka ọ na-asụ. Kụziere nwa gị Igbo. O jezi ụlọ akwụkwọ ya mụta bekee, nsogbu adịghị. Mana mgbe ọbụla ọ nọ n'ụlọ, gbaa mbọ fụ na ị na-akụziri ya Igbo. Ọ dịkwa oke mkpa.